Baba. Officially, anyị emechigo kịta because His Royal Highness Igwe Chima Felix Achekwelu. Okay. Igwe si anyị na God that he's still coming back. Anyị na-aga. Okay, Enrique, Igwe si onye ọbụla na-enye gaba na a na-arachite back. Right now, as you can see, Igwe. Okay, now as you can look around, His Royal Highness Igwe Chima Felix Achekwelu is walking around to see that everywhere is good. Alongside with His Royal Highness Igwe Ezeabata Igwe Ozedora, Achi Traditional Ruler Council. Igwe Chima Felix Achekwelu is also the chairman, Oji River Traditional Ruler Council. Igwe ndị Igwe na Oji River. Na biko ndị mmụọ nrụba akụ. Na agbụrụgba ngụ nwanne ụnyaahụ ka m mara dị eji ya alụ ha n'ọgbakọ ada ya mechaa ọkọlọ na ọrịa ga adị nga ọrịa ga adị nga ide epi. Ofu onye ga-eme. Alhaji Garba.